Kedụnụ ụmụ akwụkwọ m na ọha na eze na-ege m ntị n'olu. Nnọọnụ n'ihe ọmụmụ nke ụbọchị taa nke si n'ụlọ akwụkwọ St. Charles College dị n'Ọnịcha were abịara gị. Aha m bụ Oriakụ Nwosu Uju nke si na ngalaba ọmụmụ asụsụ Igbo. Ihe anyị ga-eneba anya n'ime ya n'ụbọchị taa bụ nkọwa aha nke ndị bekee kpọrọ nominal modifier. Tutu anyị eneba anya n'ihe anyị nwere kpọmkwem, anyị ga-ebu ụzọ neba anya na mbunuche ihe ọmụmụ a. Na njedebe ihe ọmụmụ a na-ene anya na ụmụ akwụkwọ ga-enwe ike nke mbụ ịkọwa ihe bụ nkọwa aha, nke abụọ ịkpọpụta ụdịdị nkọwa aha dị iche iche e nwere, nke atọ ịkọwa ụdị nkọwa aha ndị ahụ n'otu n'otu, nke anọ iji nkọwa aha ndị ahụ mee ọmụmaatụ. Ngwa ka anyị leba anya n'ihe bụ nkọwa aha. Nkọwa aha so na ngalaba nkeji asụsụ e nwere n'asụsụ Igbo. Nkeji asụsụ bụ otu esi wee kerisi okwu dị n'ahịrịokwu iji gosi ọrụ okwu ọbụla na-arụ. Abịa n'ahịrịokwu ọbụla, e nwere ndị bụ mkpọaha. Mkpọaha bụ aha akpọrọ ihe ọbụla. O nwere ike ọ bụrụ aha mmadụ, o nwere ike ọ bụrụ aha ụmụ anụmanụ, nwee ike ọ bụrụ aha obodo. Nke ọbụla mkpọaha bụ aha nyere ihe ọbụla. E nwekwara ụdịdị nkeji asụsụ ọzọ a na-akpọ ngwa. Ngwa na-etinye nghọta zuru oke n'ahịrịokwu. Ọ bụrụ na iwepụ ya, ahịrịokwu agaghị enwe nghọta zuru oke. E nwere nke a kpọkwara bụ mbụ ụzọ na ndị ọzọ niile dị iche iche. Otu a ka anyị si wee nwee nke a kpọrọ bụ nkọwa aha. Gịnị bụ nkọwa aha? Nkọwa aha bụ mkpụrụ okwu ndị e nwere n'asụsụ Igbo na-akọwa mkpọaha ma ọ bụ nnọchiaha ha na-eso n'azụ n'ahịrịokwu. Nkọwa aha na-eme ka e nwee nghọta nke ukwuu banyere mkpọaha ma ọ bụ okwu a na-ekwu maka ya. Ọ bụ site na nkọwa ha nyere aha ka a ga-esi mata ụdịdị aha ahụ na ebe ọ na-agba arụ aka. A na-ejikwa aha akọwa aha n'asụsụ Igbo mgbe ụfọdụ. Ihe anyị na-akọwa bụ na-abịa n'ahịrịokwu, o nwere ụmụ okwu na-enye aka ịkọwa ihe mkpọaha na-eme n'ahịrịokwu. Ụmụ okwu ahụ ka a na-akpọ nkọwa aha. Anyị nwere ụdịdị nkọwa aha dị iche iche. Nke mbụ, e nwere nke a na-akpọ nkọwa aha nke nkọwa. Ọ bụrụ n'olu bekee akpọ ya adjective. Nke abụọ, nkọwa aha nke nrụaka. N'olu bekee a na-akpọ ya demonstrative. Nke atọ, nkọwa aha nke nwe. A na-akpọ ya n'olu bekee pronominal modifier. Nke anọ, nkọwa aha nke mkpokọta. A na-akpọ ya n'olu bekee quantifier. Nke ise, nkọwa aha nke aha. A na-akpọ ya n'olu bekee noun modifier. Ngwa ka anyị gazie n'ilu kpọmkwem n'ịkọwa ụdịdị nkọwa aha n'otu n'otu. Anyị ga-amalite na nke a kpọrọ bụ nkọwa aha nke nkọwa. Nke a bụ nkọwa aha nke na-akọwapụta otu aha ọ na-akọwa dị. Ọ bụ ya na-akọwa nke ọma otu aha ma ọ bụ mkpọaha ọ na-eso n'azụ dị. Ọ naghị ebu ụzọ tupu mkpọaha dịka a na-eme n'asụsụ bekee. Ọ naghị eso ngwa. Ihe anyị na-akọwa bụ na o nwere ụmụ okwu dị iche iche na-enye aka izipụta mkpọaha dị n'ahịrịokwu otu ọ dị. O nwere ike inye aka ịkọwa na mkpọaha dị ebe ahụ ọ dị mma ma ọ bụ ọ dị njọ n'ahịrịokwu. Okwu a na-abụ aha ọ chọrọ ịkọwaga, o sochie ya n'azụ ozugbo. Ọ naghị ebu aha ụzọ, kama na ọ na-abụ aha ọ ga-akọwa gafee, o so ya n'azụ.
ọ naghị esotakwa ngwa n'azụ, naanị aha ahụ ọ na-akọwa ka ọ na-esochi n'azụ. Ụmụ okwu ndị a nwere ike ịrụ ọrụ dịka okwu nkọwa bụ ọcha, oji, ọjọọ, ọma, ukwu, nta wee dere gaba. Ngwa ka ihe ọmụmaatụ ha n'ahịrịokwu. Nke mbụ, nkịta bụ anụ ọjọọ. Anyị na-anya n'ahịrịokwu a, anyị ga-ahụta na ọjọọ kọwara ụdịdị nkịta anụ nkịta bụ. Ọjọọ kọwara ụdịdị anụ nkịta bụ. Nye nwanyere nkọwa dị omimi iji kọwa ka nkịta mere gịnị dị n'ahịrịokwu a. Ọmụmaatụ nke abụọ, ọ zụtara akwa ọmarịcha. Anyị lekwa anya n'ahịrịokwu a, ọmarịcha bụ ya kọwara nke ọma ụdịdị akwa ọ zụtara. Ya bụ na ọmarịcha bụ nkọwa aha nke nkọwa n'ahịrịokwu a. Ewu ojii tara ji m. Ngwa gosi m ọmụmaatụ nke nkọwa dị n'ahịrịokwu a. Ị nwetara ya? Ị ghọtara ya? Ngwa ka anyị na-aga n'ihu. Ị na-anya n'ahịrịokwu a, ojii kọwara ịdịdị ewu mere gịnị tara ji m n'ahịrịokwu a. Nke a pụtara na ojii bụ nkọwa dị n'ahịrịokwu a anyị kụpụtara ugbu a. Nke anọ, nwoke ahụ bụ mmadụ ọjọọ. Kedu ụdịdị mmadụ nwoke ahụ bụ? Ọ bụ mmadụ gịnị ọjọọ. Ọjọọ n'ahịrịokwu a kọwara ụdịdị mmadụ nwoke ahụ mere gịnị bụ. Nke a pụtara na ọjọọ bụ nkọwa dị n'ahịrịokwu a. Ị na-esonyekwa? Eji m n'aka na ị na-aghọtakwa ihe anyị na-akọwa. Nke ise, okwu ọma enweghị ọsịsa. Kedu okwu enweghị ọsịsa n'ahịrịokwu a? Okwu gịnị? Okwu ọma. Nke a pụtara na ọma dị n'ahịrịokwu a bụ ya bụ nkọwa dị n'ahịrịokwu a. Anyị nwekwara ụdịdị nkọwa aha ọzọ nke a kpọrọ nkọwa aha nke nrụaka. Nke a bụ mkpụrụ okwu na-akọwa mkpa aha a na-ekwu maka ya kpọmkwem. Nkọwa aha nke nrụaka na-arụgara ihe a na-ekwu maka ya aka. Abịa n'asụsụ Igbo, ọ bụ naanị okwu nrụaka abụọ ka e nwere. Ha na-enye aka ịkọwapụta n'uju ihe a na-ekwu maka ya ma ọ bụ mkpa aha a na-ekwu maka ya. O doo gị anya, ịlapụ ịnọrọ n'ihe echekasị onwe gị, ọ bụ nke a ka ọ bụ nke ọzọ. Okwu nrụaka abụọ e nwere eji akọwapụta ụdịdị nkọwa aha bụ a na ahụ. Ha abụọ bụ okwu nrụaka e nwere n'asụsụ Igbo. Ngwa ka ihe ọmụmaatụ ha n'ahịrịokwu. Nke mbụ, onye ara ahụ tiri mmadụ ihe. Onye ara ahụ tiri mmadụ ihe. Kedu onye ara tiri mmadụ ihe? Nke a pụtara na onye a na-agwa okwu a matara onye ara a na-ekwu maka ya. Ọ gaghị ajeziwazie na ọ bụ nke nọ n'Ọnịcha, ka ọ bụ nke nọ n'Enugu, ka ọ bụ nke nọ ebe a ma ọ bụ ebe nke ọzọ, kama na ọ matara onye ara na-agwa ya. N'ahịrịokwu a, ahụ lụrụ ọrụ dịka nkọwa aha nke nrụaka. Ị ghọtara ya? Ngwa ọmụmaatụ nke abụọ, nwaada bụ asampete. Kedu nwaada a na-ekwu maka ya? Nwaada, nke a pụtara na ị maara nwaada a na-agwa gị maka ya, na ọ bụghị nwaada niile, kama na ọ bụ nke a n'ahịrịokwu a lụrụ ọrụ dịka nkọwa aha nke nrụaka. Ọ na-alụrụ gị aka onye a na-ekwu maka ya kpọmkwem n'ahịrịokwu a. Ọmụmaatụ nke atọ, nwata ahụ bụ ezigbo mmadụ. Ngwa gwa m nkọwa aha nke nrụaka dị n'ahịrịokwu a. Ị zatara ya? Ị nwetara ya? Ngwa ka anyị na-agakwa n'iru. Anyị na-anya n'ahịrịokwu a,
Ọmụmaatụ nkọwa aha nke nrụaka dị na ya bụ ahụ. Ahụ bụ ya gosiri nwata a na-ekwu bụ ezigbo mmadụ n'ahịrịokwu a. Ọmụmaatụ nke anọ, oche a ga-agbawa. Ile anya a dị n'ahịrịokwu a kọwara oche nke a na-ekwu. O nwere ike oche ahụ bụrụ nke iji wee nọdụ ala, ma ọ bụ nke onye nọ gị n'akụkụ ji wee nọdụ ala. A na-agwa gị na ọ ga-eme gịnị, ọ ga-agbawa. Ị ga-amalili oche nke a na-agwa gị maka ya. Ya ka eji akpọ ya a bụ gịnị, nkọwa aha nke nrụaka. Ọ na-alụtụrụ gị oche a na-ekwu maka ya aka. Ọmụmaatụ nke ise, onye nkụzi ahụ na-akụzi nke ọma. Kedu nkọwa aha dị n'ahịrịokwu a? Ahụ. Nke a bụ nyanwa gosiri onye nkụzi nke a na-ekwu maka ya. Ọ bụghị ndị nkụzi niile, kama na o nwere nke a na-ekwu maka ya na-akụzi ihe nke ọma. Ngwa ka anyị lebakwa anya ọzọ n'ụdịdị nkọwa aha ọzọ anyị nwere. Nke a bụ nkọwa aha nke nwe. Nkọwa aha nke nwe. Nke a na-akọwa onye nwe ihe a na-ekwu maka ya n'ahịrịokwu. Nkọwa aha na-enyere anyị aka ịkọwa onye nwe ihe a na-ekwu maka ya n'ahịrịokwu. Mkpụrụokwu eji ama nkọwa aha na-abụkarị nnọchiaha. Anyị maara mkpụrụokwu bụ nnọchiaha anyị nwere n'asụsụ Igbo. Ha bụ m, gị, anyị, unu, ya, ha wee dere gaba. Ọ bụ eziokwu na ụmụ okwu a na-arụ ọrụ dịka nnọchiaha, mana ha na-enyekwa aka ịkọwapụta onye nwe ihe n'ahịrịokwu. Ngwa ka anyị na-anya ọmụmaatụ ya n'ebe ha dị n'ahịrịokwu. Nke mbụ, ụlọ anyị mara mma nke ukwuu. Kedu ụlọ onye a na-ekwu maka ya n'ahịrịokwu a? Ụlọ anyị. Ọ bụghị ụlọ ha, ọ bụghị ụlọ gị, ma ọ bụ ụlọ ya, kama na ọ bụ gịnị, ụlọ anyị. Kedu onye nwe ụlọ a na-ekwu maka ya n'ahịrịokwu a? Anyị. Anyị n'ahịrịokwu a rụrụ ọrụ dịka nkọwa aha nke nwe. O doro gị anya ihe anyị na-ekwu maka ya? Eji m n'aka na ị na-aghọta ya nke ọma. Ngwa nke abụọ, ji ha buru ibu. Kedu ndị nwe ji a na-ekwu maka ya buru ibu? Ha. Ha n'ahịrịokwu a rụrụ ọrụ dịka nkọwa aha nke nwe. Ị ghọtara ya? Ngwa nke atọ a, ị ga-eji aka gị kọwapụta nkọwa aha dị na ya. Ewu gị tara ji Obi. Kedu nkọwa aha nke nwe dị n'ahịrịokwu a? Ị zago ya? Ị nwetara ya? Eji m n'aka na ị nwetara ya. Anyị na-anya n'ahịrịokwu a, nkọwa aha nke nwe dị na ya bụ gịnị? Gị. Kedu ewu tara ji Obi? Ewu gị. Gị lụrụ ọrụ dịka nkọwa aha nke nwe. Ọmụmaatụ nke anọ, ọkụkọ m dị ọcha. Kedu onye nwe ọkụkọ dị ọcha? Nke a pụtara na lụrụ ọrụ dịka nkọwa aha nke nwe. Nke ikpeazụ, akpa unu adịghị ọcha. Kedu ndị nwe akpa a na-ekwu na ọ dịghị ọcha? Unu. Unu n'ahịrịokwu a rụrụ ọrụ dịka nkọwa aha nke nwe. Ọ na-egosi onye nwe ihe n'ahịrịokwu a. O dokwara gị anya ihe anyị na-akọwa? Eji m n'aka na ị na-esonyere m nke ọma. Ngwa ka anyị na-aga n'ihu. Ụdịdị nkọwa aha ọzọ anyị nwekwara bụ nke a kpọrọ nkọwa aha nke mkpokọta. Nke a bụ nkọwa aha na-egosi ole mkpa aha ma ọ bụ ihe a na-ekwu maka ya dị. Ọ na-egosi na ihe a na-ekwu maka ya buru ibu, na ọ karịrị otu. Mgbe ọbụla anyị chọrọ igosi na ihe anyị na-ekwu maka ya buru ezigbo ibu n'ahịrịokwu,
nwere ụfọdụ ụmụ okwu anyị ji ezipụta ya. Ọmụmaatụ dịka dum, niile, ọtụtụ, igwe, abụọ, buru ibu, atọ, iri wee dere gaba. Mgbe ọbụla anyị chọrọ igosi na ihe karịrị otu ihe, anyị na-eji ụdịdị ụmụ okwu a were akọwapụta ya. Ngwa ka ihe ya ọmụmaatụ ya n'ahịrịokwu. Nke mbụ, ha dum bụ ndị asị. Kedu okwu kọwara ndị bụ ndị asị ebe a? Dum. Anyị na-anya n'ahịrịokwu a, dum kọwara nke ọma mmadụ ole mere gịnị bụ ndị asị. Nke a pụtara na ha buru ibu bụ ndị asị. O nwere ike ọ bụrụ ka unu niile ra na klaasị unu na unu niile bụ ndị asị, ọ bụghị mmadụ abụọ maọbụ mmadụ atọ. Ị ghọtara ihe anyị na-akọwa? Dum lụrụ ọrụ dịka nkọwa aha nke mkpokọta. Ọmụmaatụ nke abụọ, mmadụ buru ibu kiriri egwu ahụ. Mmadụ mere gịnị? Buru ibu kiriri egwu ahụ. Nke a na-akọwa na ndị kiriri egwu a na-ekwu maka ya dị ọtụtụ, na ọ bụghị mkpụrụ mmadụ ole na ole, kama na ha mere gịnị? Buru ibu. Buru ibu n'ahịrịokwu a bụ nkọwa aha nke mkpokọta. Ọ dị mma, ngwa ka anyị nede nke atọ. Anyị niile ka a kpọrọ. Ngwa zaa nke a. Kedu nkọwa aha nke mkpokọta dị n'ahịrịokwu a? Ị zatakwara ya? Ọ dị mma, ngwa ka anyị na-aga n'ilu. Niile bụ ya bụ nkọwa aha nke mkpokọta dị n'ahịrịokwu a. Ị ghọtara ihe anyị kọwara? Nke a bụ na niile kọwara mmadụ ole mere gịnị akpọrọ n'ahịrịokwu a. Nke anọ, nne m nwere ọkụkọ 10. Nne m nwere ọkụkọ 10. Ọkụkọ ole ka nne m nwere? 10. 10 n'ahịrịokwu a bụ ya kpụkọtara ọkụkọ ole nne m mere gịnị nwere. Ọmụmaatụ nke ise, enwere m aka abụọ. Aka ole ka m nwere? Abụọ. Abụọ n'ahịrịokwu a bụ ya kpụkọtara aka ole gịnị m nwere. Ọ kọwara nke ọma aka ole m nwere. Ị na-aghọtakwa ihe anyị na-akọwa? Ka anyị na-aga n'ilu. Ngwa ka anyị leba anya na nke ikpeazụ anyị nwere ileba anya taa. Nke a bụ nke a kpọrọ nkọwa aha nke aha. Nkọwa aha nke aha. Nke a na-egosi ebe eji aha akọwa aha n'ahịrịokwu. Mgbe ụfọdụ, mkpụrụ okwu nkọwa aha na mkpụrụ okwu aha ọ na-akọwa na-abụ otu aha e nwere n'asụsụ Igbo. A na-eji aha akọwakwa aha, kama na aha na-akọwa aha ibe ya ga-anọ n'azụ. Aha ọ na-akọwa eme gịnị? Eburu ya ụzọ. Ngwa ngwa aha gara, aha ọzọ na-eso ya n'azụ a na-abụkarị nkọwa aha nke aha. Ka anyị lega anya na ọmụmaatụ ya n'ahịrịokwu. Nke mbụ, o nwere eze oke. Anyị na-anya n'ahịrịokwu a, eze bụ aha, oke bụ aha, mana otu aha n'ebe a kọwara ibe ya. Ilekwa anya n'ahịrịokwu a nke ọma, kedu ịdịdị eze o nwere? Ọ bụ eze gịnị? Oke. Nke a na-akọwa na o nwere ike ọ bụ na o nwere eze gbara kelekele, ya ka eji wee sị na o nwere eze oke. N'ahịrịokwu a, oke kọwara nke ọma ụdịdị eze o nwere. Ị ghọtara ya? Ọ dị mma. Nke abụọ, Uchenna nwere isi ọpị. Uchenna nwere isi ọpị. Isi bụ aha, ọpị bụkwanụ gịnị? Aha. Mana ọpị n'ahịrịokwu a kọwara ya ụdịdị isi Uchenna mere gịnị nwere. Ya bụ na aha nke n'azụ kọwara aha nke megene ya na ilu.
ị ghọtara ihe anyị kọwara? Ngwa gwakene m zaa m nke a ka mma na isonyere nke ọma. Maazị Ude nwere anya egbe. Ngwa kedu nkọwa aha nke aha dị na ya? Ị zatara ya? Ị nwetara ya? Nkọwa aha nke aha dị na ya bụ gịnị? Egbe. Egbe bụ ya na-akọwara anyị ụdịdị anya Maazị Ude mere gịnị nwere n'ahịrịokwu a. Egbe bụ nkọwa aha nke aha. Nke anọ, Emeka nwere eze nkịta. Kedu ụdịdị eze Emeka nwere? Eze nkịta. Nkịta bụ aha, eze bụ aha, mana nkịta n'ahịrịokwu a kọwara ụdịdị eze Emeka mere gịnị nwere. Ọmụmaatụ nke ise, Udekwe nwere ụkwụ mkpọ. Ụkwụ mkpọ. Mkpọ bụ aha, ụkwụ bụ aha, mana mkpọ kọwara ya ụdịdị ụkwụ Udekwe mere gịnị nwere. Nke a kọwara na Udekwe nwere ụkwụ mkpọ. O nwere ike ọ bụrụ na ụkwụ ya dị gelegele, na ụkwụ ya ebughị ibu, wee sị na o nwere ụkwụ mkpọ. Mkpọ n'ahịrịokwu a kọwara anyị nke ọma ụdịdị ụkwụ Udekwe mere gịnị nwere. Anyị abịago na nchịkọta ihe ọmụmụ nke ụbọchị taa, mana tutu anyị apịakọta ya nke ọma, achọ ka anyị chetakwara gị isiokwu anyị lebara anya nke bụ nkọwa aha. Anyị kọwara ihe ọ bụ nke ọma, kpọpụta ụdịdị ya n'otu n'otu, ma wee pịakọ ha ma nye ọmụmaatụ ha n'ahịrịokwu. Tutu anyị akwuo na anyị abịago n'isi njedebe, achọrọ m ka njụọ gị ụfọdụ n'ime ajụjụ ndị a. Nke mbụ, gịnị bụ nkọwa aha? Nke abụọ, kedu aha ya na Bekee? Nke atọ, kpọpụta ụdịdị nkọwa aha ise ị maara. Nke anọ, nye ọmụmaatụ nkọwa aha ndị ahụ ị kpọpụtara, were ha mebe ahịrịokwu abụọ nke ọbụla. Nke ise, depụta ụdịdị nkọwa aha ndị a bụ: otu, ọjọọ; abụọ, niile; atọ, gị; anọ, ahụ; nke ise, egbe. Eji m n'aka na ị ga-aza ha nke ọma. Ọ bụrụ na ị chọrọ izitere m ụsa gị maọbụ ajụjụ ọbụla, zitere m ya n'ekwentị ndị a: 08037273215. Ọzọ, 08037273215. Ọ ga-adịrị unu niile mma. Ka emesịa.